Siana ọwọja kedu maka ekwubugo ọnụ n'ụzụ n'elu n'igwe ọgbaba obekegharị mana o nwere ibe ji wụrụ nka wụrụ ụzụ wụrụ dibịa wụrụ ibe niile obeledu ị na-agba egbo m ntị ka mgba nke ibe ugochi gị nyegbe negidegị n'isi mụwa ọbara tụle n'ebe ọbara akwụ na mmanwụ ugwu n'ilo agadaba ogori ọbara mmanụ ọnwụ dị dibie ndị eto obi ọgbọ ndị mmiri ọbara ọla ji mkpụrụ ọgwụ agwọla ọgbọ ejeje dibịa bụ ejefu mgbọrọgwụ na-aja ọbịa dibịa bụrụ ọnụ na-agba aba ma adị ya na-ada ọnwụ ibe chukwu ya chike mmadụ na-abọgo chike gị wefu onye igbudu igbu na igbudu igbude igbudu igbudu igbu ọma igbude igbudu ihe ọma ma emekwere gị nwa ngwa na anya achọrọ ụmụ Igbo wee bịa alaba onye ma bịacha alaba mama Chinaja na-agụrụ wee bịawa alaba onye ma bịaba alaba mama ka ọrụ mmụọ kụrụ m ụwa na mme onye ma bịaba alaba mama kọwara ndị otu obi wụlụ ndị mmiri onye ma achọrọ ụlọ bịaba mama akụchara mgbịrịmgba mmanụgbanụ na-eji na-atụ egwu na mgbịrịmgba eji na-akpụrụ ọjị ijugbo ibe eji lapụ oke wee mụọ nkagbu ijugbo ibe eji lapụ oke wee mụọ nkagbu bako kelide ibe ijele ekperi meji wee goro akpa abamụ maka na alọ ọbụla go ọla mmanwụ dị n'ile n'ebe ọkpa mmanwụ na-akarịkwa n'ọkpụkpọ